None. Welcome to my Igbo learning channel. In this chapter, we will continue learning Igbo kitchen verbs, which are just verbs that are used in the kitchen. Stay tuned while we learn. Note: for easy learning, each Igbo word have English translation right under it. Whether it's a word or is a sentence, there is English translation right under the Igbo word and sentence. Let's learn together. Bear, this means slice or cut. Were mma bee yabasị. Were mma bee yabasị. Were mma bee yabasị. Swọ and kwọọ. Swọ ose a ma ọ bụ ịkwọọ ya akwọ. Swọ ose a ma ọ bụ ịkwọọ ya akwọ. Datụ ọkpọtụ. Datụ ọkpọtụ nri a n'ọkụ ka m rie. Datụ ọkpọtụ nri a n'ọkụ ka m rie. This means that datu and otu is the same thing. You use either of them. Datu nri a n'ọkụ ka m rie or kpọtụ nri a n'ọkụ ka m rie. Detu ọnụ. Detu ọnụ. Detu ofe a ọnụ. Detu ofe a ọnụ. Detu ofe a ọnụ. Ọ dị mma onye ọma m, ị mụtakwara ya? Ngwa ka anyị lelee ma ọ bụ eziokwu na ị mụtara kitchen verb a. Now press pause. Kwụsịtụ vidio a dị n'ebe a ka ị nwee ike ịnwale ihe ị mụtara ma gbalịkwa imepụta ahịrịokwu nke gị. Ịnụgo? Ngwa ka anyị lelee. Ngwa kọọrọ onwe gị aka maka ama m na ị wetara fancha. Ngwa daalụkwanụ maka ịbịa mụta Igbo. So thank you so much for coming to learn this beautiful language Igbo, and stay tuned for my next Igbo kitchen verbs. Please keep watching, keep learning, keep subscribing and liking my videos. Thank you. See you next video. Daalụnụ, ka emesịa.